ndị abụghị ndị dibịa ndị awa abụghị dibịa ọ ndị na-emebi aha ndị dibịa anyị na-akpọ ha yahoo dibịa ndị abụghị ndị dibịa ha were dibịa kpuchie onwe ha wee na-akpa arụ n'ime ya ọnya bụ ihe anyị ji eti mkpu moto na ọ bụrụ na moto bara anyị aka Chizzy anyị ọnwa isi eteka anyị ahọchapụta aja n'ime rice Abakaliki ahụ. Chief Ugochukwu tinyere edekwa n'ụdị ọzọ nke a dịzị ka ndị mba mmiri ka ị nọzi mgbe a na-eme ihe mgbe a ya abalị program na ihe niile na ọkwa program ndị mba mmiri ahụ. Chief ekike gị nke taa dị iche isi na ndị anata ịnatazie na Igbo nke bụ ịnọzie n'akụkụ mma ọ dị ma Igbo anyị ekene unu ọ bụ n'obi High Chief Ugochukwu tinyere Igbo dum High Chief Okafor ka anyị nọ n'obi ya ọbịa bụ onyeisi ndị Tas-Kfoce ndị dibịa niile n'ala Igbo onyeisi ndị Tas-Kfoce ndị Her-Balists niile n'ala Igbo ihe na-eme dịka onyeisi ndị Tas-Kfoce ihe na-emekwana ahụ ka anyị bịara ka ọ kọwala anyị ka o si alụ ọrụ ya kemgbe o bidoro tibe mkpu yebe ndụmọdụ gbaba ndị mmadụ nke bụ eziokwu dịka ndị gboo si eme omenala ụfọdụ ndị gbabanye na soshal midia ife na ha atụgharị obodo dị iche iche ụfọdụ na-aghọta onwe ha maka na anyị na-ekwu ya na ụkpana okpoko gburu ọ bụ ntị chiri ya Chief anyị ekene gị Chief ka anyị gbapụ ọsọ na nketa ihe anyị bịara ịjụ gị na akụkọ anyị na-anụ na nke gị wa na-anụ makwara na ị na-anụ ya na ọ na-erutekwa gị bụ arụ dị iche iche nakwa ihe ụfọdụ ndị eze nwanyị ndị na-eme ihe ọdịnala ụdị alụ anyị na-anụzi na-eme n'ezinụlọ ebe ha nọ ụfọdụ bụ ndị di ha nọzi na ọnọ ndụ ọnwụ ka mma ụfọdụ bụ ndị di ha obi na-adaghị eluzi anụ kemgbe nwunye ha bidoro eze nwanyị ụfọdụ bụkwanụ ndị dibịa ndị otu unu kwapụgoro n'ezinụlọ ha kwapụnye n'ezinụlọ ndị eze nwanyị nwoke na-anụzi nwaanyị bụziri ewere ihe ejizi ya kpọrọ ụfọdụ feketa isi ya daa n'ọrịa mkpọnwa ahụ ọ da-ekwuzi okwu ọ da-ejezi eje ọ da-ana ọgbaghara dị iche iche ọlụ eze nwaanyị na eze dibịa na ndị dibịa o kwesịrị ịdị otu a nke ọzọ bụ ị na-anụkwa akụkọ a dịka onyeisi ndị Tas-Kfoce ebụkwa ka isi anụ ụdị arụ dị iche iche na-emezi n'ezinụlọ ndị eze nwaanyị ụfọdụ ndị eze nwaanyị maka na ndị eze nwaanyị ụfọdụ bụkwa ndị ezigbo na-alụ ọrụ ọma ọfụma dịka esi alụ ya na gboo ịkwugo ọnụ ya si na n'aka wekwa ndị ezigbo dibịa mana ọ dịzị ka ndị alụ karịrị ewe ihe na-anụ ndị na-eme n'ezinụlọ ndị eze nwaanyị na ndị eze dibịa. Ndewo Chizzy ekene ngụ nke izi bụ na aha m bụ Chief Dr. Okafor bụ nke echi ekwere echichi ikpeazụ na-ete ha aka bụ High Chief Ugochukwu tụnyere ndị egwu wee jiri ya na-akụzi egwu ụwa niile aka ekpuchi ọwa jikwuziere aha m tie egwu Ugochukwu tụnyere nke izizi n'ezi agụ niile ọ ga-adịrị ya masị wee na mma ise wee jigodo ohere a tupu m abịa n'okwu iwe na iwe ya ewuteneghị ana m ekene onye isi anyị bụ Vice President Chief Dr. Eriri eji ike ego ọ dị mkpa ka ọ bụ ana m ekene ya nnukwute ekene na mbọ ọ na-agba sha ya jishi ike nke ịbụa ana m ekenekwenu the zonal advisor himself bụ Chief Dr. Awọ na BOT Awọ yes ọ bịa bọcha nwa afọ m ya ụbọchị ahụ ebupụtara egwu Ugochukwu tinyere ọ bịara tikwuoru zonal secretary Akweke ana m ekene kene chairman na TAP niile na ala Igbo ekene ka na-enye unu niile na mbọ niile unu gbara n'egwu nke eji aha m gụọ bụ aka ekpuchi ọwa masịwere odo ekene m unu na mbọ unu gbara na ya ekene dịrị unu Chukwu oke abịama ga-akwụ unu ụgwọ mmaji kwuru mmaji ihe ọma ga-emere unu niile ọ wee bụrụ ya na Chief Dr. Okafor na-ekwu okwu chairman Herba Tas-Kfoce South East Zone abịa na ajụjụ ị jụrụ
Chizzy anyị ka m gwa gị ntị m anụwa na-eju oge ụfọdụ ọ bụrụ na ndị gọọmenti ma ndị ihe emefụta ihe ọ na-aba n'ọkịta eji gbacha ntị eziokwu ntị m karị njugo anyị aza ama ka e ga-esi mee ya kama o jupụta ume ọchị were ihe agbacha ntị ya gbachabarata ya kọmplen a na-eweta m karịrị akarị ihe gbasara ihe ndị eze nwaanyị na-eme mana kịta anyị ahazigwo ihe anyị esetigwo ọrụ anyị ebidokwugo ọrụ ndị eze nwaanyị a niile na-akpa arụ a anyị ga na-akpọkọrọ ha one after another ebe ọ bụ na ikporo onwe gị eze nwaanyị onye ọdịnala ị na-eme omenala siri ibe eze nwaanyị ị na-ata azụ ikpota nwoke ọzọ ebe ọzọ gị na Igbo eburu di ya abụzarị med na-agbaziri gị ọsọ o were eze nwaanyị ihe erugo ebe 4 years gara aga njere biya anyị na-agba ha ụzọ ohu ebe ọ nọ anyị sisi gba breki anyị banye otie shie na oyishi abịa kpọọ ndị mmadụ dekwa oyishi ha oje weta ọjị weta ihe niile wetacha ya kpafụta oshi di ya gị bịa na oyishi bịara evute ọjị vụrụ ọjị bụ di ya parịta ọjị ka ọ kpee ekpere eze nwaanyị megị n'aka narị ya ọjị sha ga-abụ onye gị ga-eji kpee ekpere gaa ọhụụ ebe nyawa bụ eze nwaanyị nọ oyishi enukwu ga-ama onye bụ oyishi nsị a nwaanyị para ọjị apaghị nwoke anọ mụ apaghịrị ọjị ị ga-aga ọjị n'ebe m nọ ọsị mba m gọọ nsị anọ ya anọ bịa wee mana eji eri anụ n'inu okwu ndị be anyị shavụ ihe ọjị n'ọbịa ka m bịa ọ ga-aga ọjị ọsị m mba onye ka ọ bụ di ya ka ọ na-agwa yes n'ihu m nwee wa binie ịma ihe mere ntị isi n'ụlọ ọrụ ya jee tia ka mmiri ọhụụ ya tii na akpa kpuchie ya shagbagute n'ofisi gidigidi na-eme echi ya nwanne echi ọtụọ n'ofisi ekwue nsha na-eje kpọta di ya bịara jụọ di ya ajụjụ di ya shi biko onye ọbụla maka esi mere ebe ya mere ebe na ike ụwa gwugwu ya na ọ bụrụ na ọ bịa ha kpọọ ya na ya ma mbịade n'ihe a na-eme gbasaghị ya na owezi na ọbụ nya ma ya na anụ onye ji odo ọ na-ekwuzi na ya na anụ nwaanyị na ọkwa ụmụ nwoke niile na-abịa ha na-alagharị n'ime rum ibe eje ibe nke eme nke ọzọ n'ime be ya ndị bie be nwoke gbam ebe a ka anọnye nwaanyị a punishment nwaanyị si na union onofu wee fọdụ ndị tata m na-agwa ọbịakwata ha anyị wa wee si ya na anyị ga-agosiri na anyị ji ihe eji achụ ajọ mmụọ ị mana ụlọ dibịa a gbara ọkụ madụ deta emekwata ihe ndị be di ya chụọ ya na be nna ya na-anụjuo ihe eji na-ekwu ya bụ ụmụ nwaanyị ndị wayo a ihe unu eme di unu na unu eme dibịa Tas-Kfoce akwadotego ọ dị m kwuru na ka bidoro ọhụrụ ka anyị were problem unu amaghị ihe Tas-Kfoce na-eme unu amaghị ka anyị si arụ ọrụ when we come n'ọnụ Igbo mgbe anyị bịara unu ga-ekwere na tin babanye ọ dị mma chief tupu m ajụ ajụjụ nke ọzọ dịka ihe kwuru ọ na-eyi agwụ akpata oyi na nwoke ga-anọ na be ya ụmụ nwoke ndị ọzọ abịazịa na-alụ ọrụ ya wabụ nwoke kwesịrị ịda na-alụ maka na nwunye ya bụ eze nwaanyị ọ gaghị ewu ọnụ okwu na be ya maka na nwunye ya bụ eze nwaanyị ihe a na-awa akpata oyi ndị ejighị ihe amara ndị Igbo ka ezi ụdị ihe onye eze nwaanyị a ga na-emeziri ụmụ anyị ndị ọzọ mana ọ na-aza eze nwaanyị mana tupu m na-ajụ ajụjụ a m chọrọ ịjụ ugbu a onye fọtọ ụdị ndị nwoke nọ n'ụdị ọnọdụ dị iche iche ma ọ bụ na-ewe ihe mmụọ maka na ụfọdụ na-asị na ọ bụ ọgwụ ka eji kee di ha mana ọ maha ka ọ ga-esi wee mee kedu akara ekwentị a ga-eji wee gwa gị chief Chizzy ndewo eji ọgwụ eke ya mana ihe niile abụchaghị a ga-agba ọtọ na fon nọ n'ikuku ka anyị nọ ọ nwere ihe ụmụ nwaanyị a na-eme ụfọdụ na-abụghị ọgwụ mana ihe a ka dị ọgwụ arụ ọrụ ha ji ejide di ha onye chọọ ịmata ajụjụ mana ka dị obodo etu a abịa n'ime ya akara ekwentị m bụ 080 56 78 1241 080 56 78 1241 1 year 070 35 38
39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30. 080 86 26 52 30 ka WhatsApp nọmba m. Aha m Chief Dr. Okafor, ebe nọ ebe a na-akpọ Ugbo Odogwu Transekuru Enugu steeti. Ugbo Odogwu Transekuru Enugu steeti. Ọ dị ma Chief, ajụjụ m chọrọ ịjụ bụ ma ọ bụ na ịnụgụkwa ya, maka na ntị anyị na-anụkwa a na-akpọ ụfọdụ ụmụ nwoke bụkwa ndị dibịa n'onwe ha na-ahapụ ezinụlọ ya gbana na ogbe nwanyị si na ya na-eme eze nwanyị nọkwa na di oluzie ebe a ọ nọrọ ebe a na ya alụ ọrụ dịka di ya dị eze nwanyị ebe di nwoke ka nọ ndụ. Ụfọdụ emegidego ya, ụfọdụ ụmụ nwoke nọrọ di ha da adụzi ndụ chi ha nyere, ụfọdụ iwu egbegide ọnụma gbuketa ha ewe ọbara mgbani anwụọ, ụfọdụ eme ha ha dịarịwu ọnụ okwu na be ha. Ụdị ụmụ nwoke na-eme otu asị na ha bụ dibịa na-eje etisa maọbụ nara ndị mmadụ nwunye ha kwana hapụwa ezinụlọ nke ya kwanazia na be eze nwanyị chọpụzia di nwanyị maọbụ di nwanyị nọgodoro ọgbọ ihe ọnụ okwu. Kedu ịnụbụnugo ụdị akụkọ a? Chizzy, ana m anụkwa ya. Ọnya bụ ihe anaghị ekwu oge niile ka ọ dị na nwaanyị, ka ọ dị na nwoke, ka ọ dị na nwoke, ka ọ dị na nwaanyị. Ụdị nwoke na-eme, ụdị dibịa na-eme ihe dị otu a, kedu ihe unu ga-eme? Ndị abụghị ndị dibịa, ndị awa abụghị dibịa, ọ ndị na-emebi aha ndị dibịa. Anyị na-akpọ ha yahoo dibịa. Ndị abụghị ndị dibịa. Ha were dibịa kpuchie onwe ha wee na-akpa arụ n'ime ya. Ọnya bụ ihe anyị ji eti mkpu moto na ọ bụrụ na moto bara anyị aka Chizzy anyị ọnwa isii eteka, anyị ahọchapụta aja n'ime rice Abakaliki a. Ị na-aghọta ihe a bụ inu okwu. Anyị họpụta aja n'ime rice Abakaliki, anyị maka ha mana ihe ga-ejije bụ nsogbu bụ moto. Ndị a na-eme ihe abụghị dibịa, ọ ha bụ ihe na-ede akọfiz ndị mmadụ. Kọmplen na ụtọ wa ike kabịacha ivi ntata n'ụtụtụ si na wee bịa je asha na aga arụ mmiri ya jụbịa ya ọsha na 20,000 sha na aga ejekwa ya ahụ na aga emekwa eke na ya jụọ eke mgbe ọsha na aga esa ahụ ọkụ 9 abalị ya bịa ewe je saa ya ahụ nwesịa je saa ya ahụ na mmiri ọsịm nwesịa nwaanyị ọzam ịchọ nwoke nyuzuru ọhịa njụrụ ya ọsịm mba na mgbe ya kwuru ihe a na ọkwa onye ya nkọrọ ya ashaghị na anakwa ihe na-ekwu na redio na anaghị eje asa mmadụ ahụ na mmiri gatara kwana ya wee jụọ gị na taa gị ya nọbọ nọ ebe a ka echichọ m bịa nsị nne ọza m ịchọ gị na nwoke nwe emeko jewe ịkakọ na anọ na ijeje na ajasa ahụ ahịa anyị na-eje nsa akpata gị aka shara njide gị mụnwa na onwe m n'ebe njide gị na dibịa a nọ na kọtụ ka unu ga-eweta onwe. Ihe na-ekwu chief bụ na dibịa ekwesịghị ị na-asa ahụ be gị dibịa ekwesịghị ịkpọ mmadụ je na mmiri saa ahụ o nweghị ebe ọ dị n'akwụkwọ, ọ dịghị na omenala ọdụha taa igwere na Anambra kịta ọkwasịrị udo emechigwe ọkwa ihe na-etikpe ya kemgbe ọkwasịrị udo anụgwu emechie ya ha mee ihe mkpata ọnya aka mochiri ya ọzọ ọ nweghị ebe a na-eme ya. Ọ dị ma chief, onye fụ ụdị ndị na-eme maka na ije na mmiri dị iche iche emetọga ụfọdụ mmiri dị iche iche, onye fụ ụdị ihe dị otu a kedu akara ekwentị ọ ga-eji kpọọ ma ọ bụ onye ihe mmụọ gbagwojuru anya chọrọ ịmata nke bụ eziokwu kedu akara ekwentị ọ ga-eji wee mee ya dịka onye isi ndị Tas-Kfoce kedu akara ekwentị eji enweta maka na ewe ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị chief tufu ma akara ekwentị a nje na mmiri ihe a nwechiri bụ dibịa mkpọ mmadụ jee ma ọ bụ ivi nke ndị pastọ na-akpa eje ọ dị ya akpa ilegal dibịa ekwesịghị ịkpọ mmadụ jee na mmiri ọ dịghị na akwụkwọ omenala ibu nke ịbụ ma ọ bụ ịsa nwaanyị ahụ ọ ya nwere nje na mmiri je sawa n'ahụ ekwesịghị ime ya onwe ebe na-eme ya ibi ma nwoke ibe gị
dibịa ekwesịghị ike ịkpọ mmadụ ọbụla jeremy jesa ya chief ịnụgwụkwa maka na ụfọdụ ndị dibịa na-akpọ ka ụmụ nwaanyị ọ nọrọ ewu ebe ọ mepụtara n'obi ya n'ụlọ ya ọ na-ana asa ha ahụ n'abalị ọ sị na ha ga-abịararụ na nke ya ụfọdụ ndị dibịa na-asị na ụmụ nwaanyị ga-abịararụ na nke ya ya ka m na-ekwu ọ bịararụcha o jee n'akụkụ mgbe n'azụ ụlọ be ya nọrọ ebe agba ha ọtọ na-asakwa ha ọ ka na-ebe ihe a na-ekwu ya kịta ịmụkwa ihe ndị Igbo be anyị bụ wee ghe achụrụ n'ubi ọgbana n'ọba nna m na-atụ ya n'ilu ịchụo wee ghe n'ubi ọgbana n'ọba n'ebe a na-ekpozizi ji ekpozi jezozi ebe na-ekpozi ekpozi anyị na-achụ ha na mmiri kịta na-agụ ha anyị bụ transport ha gbana akwa nọsị n'ime be ha na-eme ya Chizzy anị moto ka bagodo anyị aka ya bụ na high chief ị na-ekwu na asị ha ejizi na mmiri hawa ụfọdụ ajọ dibịa nọkwara na be ha wee kpọrọ ụmụ nwaanyị olu n'abalị maọbụ n'efife ha nọrọ n'ebe a na-asakwa ụmụ nwaanyị ahụ na-afọtọzikwa ụmụ nwaanyị ị na-ekwu na ọ jọrọ njọ na ọ bụghị ihe omenala nye ka m na-agwa ọ bụghị ihe omenala na ihe mwute m nkịta nna abụọ n'ogide na ife kọl a na-akpọ m ebe niile na-agwa m moto ka ihe a niile kwụsị anyị macha ha owe lokal gọọmenti ọ ga-abịa ejide ma na abụ ọ gara ngwa ndị na-eme ihe dị etu a we know them a ga-ejidecha ha ihe a na-eji agba ụmụ nwaanyị ọtọ mana ụmụ nwaanyị na-eji agba ọtọ Chizzy ka m gwa gị ọkwa hụrụ ana Igbo ba ya ihe dị mma dị eju eju ihe dị njọ dị eju eju ụmụ nwaanyị a ana m aghọta dị ha sara na ha n'ụwa bụ ndị kpụrụ mmiri ụfọdụ n'ime ha bụ mkpaji ha ọ wee ike ebe ji ha mba Chizzy anị nwaanyị maara ihe ekwesịghị ibi udu mkpa ọ si abụrụ isi agba ọtọ be isa ahụ for what ọ bụ nwunye gị gịnị ka ọ na-agbara ọtọ na-agụfu ya mgba ma ọ bụrụ ọ na-eje agbafu ọtọ na họteelụ ndị ahụ na-eje ihe a n'onwe ha kwesịrị nkọshọn nweta ịbụ onye nọ biya ụdị ọra m ga-amaghị ofu eze ga-adafe gọọmenti tụọ m nga maka ya ka mma ma m isiorikwa gị mma ị na-eje agbara nwoke ọtọ ọkachasị nwaanyị nọ na di ọ bụ ọtọ ka eji agwọ ndị mmiri ọ bụ ọtọ ka eji agwọ ndị otu ọ bụ ọtọ ka eji ejikwa ihe ndị na-emeghị ihe niile a ihe dị ọrụ mma ha chịrị ọtọ ka ha ji agbara nwoke ọ dị ma chief ịma na ajụ m akara ekwentị onye fụta ụdị ihe dị otu a kedu akara ekwentị a ga-eji wee dịka onye isi ndị Tas-Kfoce akara ekwentị m ka bụta ofu ihe a ndewo akara ekwentị m 080 56 78 1241 080 56 78 1241 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp nọmba ebe ndị ebe a na-akpọ Ugbo Odogwu Transekuru Enugu steeti. Ọ dị ma chief ndụmọdụ ị ga-enyezi ndị na-eje na be dibịa ma na oge ị na-ekwu asị m na-ewe ndị ga-anọ na mkpa ha na-achọgodo ebe a ga-azọpụta ha ụfọdụ ndị dibịa bụ ndị alụ na ndị eze nwaanyị ha fụkwana ụdị onye dị otu a eji maka na ọ nọ na mkpa na-agwazi ihe ọbụla ka o wee ike mebe emebe kedu ihe ndụmọdụ ị ga-enye ndị mmadụ gbasara ndị eze nwaanyị na ha na di ha na-adịghị n'udo na ndị dibịa hapụrụ ezinụlọ ha gbakwuru eze nwaanyị na-emekpazi diwa ụlọ ahụ kedu ndụmọdụ gị na-achịkọta okwu? Ndewo ndụmọdụ na-adọbụ nwoke ọbụla nwunye si na-abịa eze nwaanyị mana ọ na-eme eze nwaanyị nwoke a kpọrọ nwunye jee be nna nke nwoke n'obodo ya jee na ụmụnna anaruo na ụmụnna niile gbakọ aka ọnụ doo nke nwaanyị a n'iyi gwu ya ihe ọ ga-eme na ihe ọma mme gbasara ndị di ya maka na ọ bụ na be anyị nwaanyị ọbụla njekwe n'iro jee tụkọ ọkpa unu ma ihe bụ ntụkọ ọkpa na-ata di ya njekwe ịmakwa na di ya aga-agwụ ọsịsọ
mgbe ide ya m na-ewere nsọ ezinụlọ be anyị ka ọ kacha dị njọ n'ezi agụ jụọ ya ọbụla mgbe nwoke kpọkwara nwunye jee na ụmụnna be nke nwoke agụọrọ nwoke nwaanyị iwu agụchara ya dun ya ọgụkwa anya ya ji emewezi ọgwụ a ma ọ bụ na ọ kweghị ikwere ka o mee ya bụ ọgwụ oshi ike bịa kpee ya n'aka ndị dibịa n'ofisi ndị dibịa anyị na-ekpe nke anyị bụ ndị dibịa na Tas-Kfoce ga-ekpedi ya anyị ga-amakwuru ya esi ma ọgwụ a madịrị ya n'eziokwu ka o bee ihe nwoke chọrọ nje idea tinye n'ọgwụ ka o weziere ọgwụ wee kọva wee hụ na ọ na-emegide di ya ma ọ na-emegide ndị be di ya ma onwere na-eme mmegide ka o wee napụta ya n'aka di ya ka a ghara isizi na ha na-eme ịkwọkịrịkwọ o jizere ọgwụ na-akọnfuse ndị mmadụ evute ihe dị ama edese mana ọnweghị ebe ọ mụrụ ọrụ ọgwụ ọnweghị ebe onye gosiri ọgwụ ibi ma be nna ya na ọgwụ adịghị ma be nna nke ọgwụ adịghị ọ bịaza be di ya ghe ọgwụ ihe advice na-enye unu bụ ihe a ma ọ bụkwara ma ndị a niile juru maka ndị nwoke na-ahapụ ezinụlọ ndị nwoke na-ahapụ ezinụlọ m ga-achịkere nọ ndị be ha gbara ya nkịtị kedu ihe nwunye ya ahụ ga-eme nwunye gbara ya nkịtị maka ọ bụrụ na nwunye marị fon nọmba adịwa na-enye ebe a mgbe niile kọpịrị ya bịa n'ọfisi anyị bịa rịpọtụ onye anyị maka a ga-esi ha ndịrị ụdị a bịa n'ọfisi anyị bịa rịpọtụ ya bụ nwoke nna akpọ ụdị agwa a chief ị ga-enyekwa akara ekwentị ahụ ọzọ fon nọmba m 080 56 78 1241 080 56 78 1241 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka bụ WhatsApp nọmba o wee bụrụ ya bụ ụmụ nwaanyị a niile na-eme ihe a mara na ama Tas-Kfoce ebidogwa ọrụ ihe a niile unu na-eme ga-akwụsị ihe a na-akpọ very soon very soon n'ọnụ oyibo mana ewe ndị ezigbo eze nwaanyị akwa ya gbam were ezigbo ndị dibịa na-agwụ ya unu bụ waye a unu na-egwu 419 a unu na-eme ọ ga-akwụsị nso nke ịbụa owe ndị na-abịa be m ha sị m na-eji 20,000 rụọ hụrụ mmiri ijikwa oshimeze nwaanyị n'ebe a njikwa oshimeze nwoke n'ebe a onye dibịa na-eri ya bụ ego a ga-agbado na akpịrị ofu ụbọchị ihe njichi na ego a ga-agbado na akpịrị bụ ọkụkọ ọcha sọsọ igoteghe even 20,000 amazi m ihe ọzọ igoro na 20,000 wekwuo workmanship wee jiri ezọftamad nke a bụ oshi ahịa ọcha ka izuru onye a ị na-arị ego ikekwe na iwefu moto ọsị na iweta ka iwe na-agba ifu na moto ihe a bụ wayo maka ịmara na ọwayo ọ dị ma chief ewere ajụjụ ndị nke ọzọ si na ha na-eme nke ha na-eme ya anyị na-abịa we are coming chief maka ọwa ajụjụ ọzọ jụọ m ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị bụ afọ ewego gị na-ekwu okwu na oge m bịa jụọ gị ajụjụ maka ka ndị dibịa si eke ekike ụfọdụ na-eme amashi dị iche iche ụfọdụ gbajuche ihe na apụrụ mana afụgo m ụfọdụ ndị dibịa ụfọdụ ugbu a ma m na ọ bụ ka unu si kụziere ya ka esi mụta ụfọdụ na-etezi ute acha akpọchafụ akpọkpọ ọha ndị dị ojii efuza ka e tere ute nwoke ọkwa nwoke si na ya bụ dibịa ọ na-ekpechafụzi akpụkpọ ahụ ya dịza ịcha ọcha na-ete ude ịcha ọcha ma m na ụfọdụ techa ude ahụ ha ka ịgasịa ihe dịgasị iche iche n'ahụ ha ọ ụdị ndị a ka ị ga-afụ ya ebe eze nwaanyị niile nọ yawa ga-abụ isi ha kedu ihe ị ga-ekwu gbasara otu ụfọdụ ndị dibịa na ndị eze nwaanyị si eke ekike ọ bụ ite ude a ụfọdụ bekee na-akpọ ya bleaching eblichicha akpụkpọ ahụ ha si na ha bụ ndị dibịa o kwesịrị ịda na-eme ụdị ihe dị otu dibịa ekwesịghị onye ahụ abụghị dibịa Chizzy kwiwe na-eme
ọha ka na-akpọ yahu dibịa, ọ bụghị dibịa. ụmụ nwaanyị ụfọdụ na-emekwa gbam ha ncha ma nwoke ma nwaanyị na-etekwa ihe a na-eme ha abụghị dibịa. ndị a na-amakwecha ma bere n'isi maka bere obere bere anyị na-ebi na-egbu ya na gịrịgịrị ha na-atụkwu ya n'isi okirikiri were ma ego ayọrọ tụkwu n'isi wee ma ha ncha kịta meni akwụsị ha na-agbazi m ọsọ ịma na-afụta kịta onye si na-eme dibịa kpọrọ ihe kpọrọ m ọdabatị aka ọ na-egote ihe ti isi ebe a ka ọdịshọ na m gahere maka ọ ma na m ga-eji di ya bụ na ihe a ha na-eme bụ amanshi ọsọ ya tegide nke ya chawa ma mmemme na ahụ ya o nweghị ihe ọ na-eme na dibịa ọ bụghị abụ ihe ọ na-eme. ụdị ndị a na-agbakwuru ndị a bụ ndị hapụ ezinụlọ ya hapụ ezinụlọ ya gbakwuru ezinụlọ be onye ọzọ. Ee mgbe dibịa baziri ntepụrichin krim amaghịzi m ihe a ga-akpọ nke a. Ee so ị na-agba ekwu okwu isi ọma akwasa ahụ mara owu ya gị na-eje na nke dibịa kwụ na-anụgo ya gị hikwa aka n'anya jukwa ese ụdị omume a niile ka ị ga-afụcha ị mara na iji ebe dibịa ihe eji ama dibịa ihe eji ama ezigbo dibịa ọ bụ mmadụ ga-agwa gị ịbatagoro na ị ga-ama nọtụ ivuru nke tụkwa ibe tụkwa ibe ikirikwa ihe ọya na ahụ ya kiri ihe ovuru ahụ ya ọ kaghị mana ịtọ na kwere owe ugwu naba mana ịba egwe n'aka ndị a ụfọdụ eburu ụzọ mee amashi dị iche iche mgbe a ga-eme amashi dị iche iche ihugwu ya arụọ ma ọrụ mmiri agba ma kpọ n'ala agba amashi egbe asị na ọrụ mmiri ihe a niile kwa amashi ego ga ana mmechekwa echu ebe ndị na-arụ ọrụ mmiri ka m gwa unu eziokwu na ntaya ana Igbo niile anyị erughị mmadụ 10 na ndị tata na-arụ ọrụ mmiri bụ ndị maara arụ ya ihe a niile bụ feki oles ma ndị jere mụta ọrụ mmadụ erizi na unu eji 20 ibi 100,000 eji arụ ọrụ mmiri ọ dị ma chief maka oge maka ego ya nọ na 20,000 ọ narịghị ego wee gbanye fuel oge ejiji ebe dị ya mkpa ajọ m nke nwaanyị keke esi mọsị na eyere ọjị ya kwuo okwu kwuchi okwu ụta nwata ya nke ihe si akechie ya n'abalị eje ihe mami wọta n'aka nke nwaanyị ọjị a bụ ọjị ịgọrọ ego ya na onwe ya ọzọ egotere o kwuo asị ka ekwube ya chi ga-eji chi ga-abụ ihe na-eri unu ebere na emu ndị a na-eri ya unu onye chọọ ịmata ihe gbasara mmụọ ihe na-eme chọọ ịjụ m ma ọ chọọ ịbịa ka edoghị anya hichaa gị ihu ka ha fụzie ndị na-eri 080 56 78 12 41 080 56 78 12 41 18070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number ebe mbi ebe a na-akpọ Ugbo Odogwu Transekuru Enugu State. Ị gaa na Facebook ị ga-enwetakwa anyị TikTok, Instagram, YouTube, Facebook and WhatsApp. Type ha Chief Dr. Okafor ị ga-afụ anyị ma ije na Kpakpando Solid FM klik anya ị ga-enweta anyị bụ Chizzy ọ dị mma asị chief ataga akị je eze gị ọ na-ejezi na nke dibịa ọ sị gị jụkwa ese maka na ịjụ ese akọwara gị ewezi ka o si dị kpọba ya maka na ọkpana okpoko gburu ọkwa ntị tiri ya chief na ha ekwuchi ya ka mkpu ndị ma ihe na-eme ihe a kwesịrị ime na-ajụ chief ese ọ ga-adịrịrị anyị niile na mma chief ọ ga-adịrị gị na mma ise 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 chief ise ise